Anyanwụ ụtụtụ etibego, Igbo niile ji bụrụ Igbo mmanwụ. Anyanwụ ụtụtụ etibego, Igbo anyị ji bụrụ Igbo. Ibe mere Igbo ma nche ka m na-ebe. Mmanwụ ejenje, achịwafụta na-efe nje. Mmanwụ ejenje, jejeje, ajenje. Mmanwụ ejenje, achịwafụta na-efe nje. Mmanwụ ejenje, anyanwụ ụtụtụ. Mmanwụ ejenje, achịwafụta na-efe nje. Mmanwụ ejenje, anyanwụ ụtụtụ. Mmanwụ ejenje, achịwafụta na-efe nje. Mmanwụ ejenje. Asịkwa m, ibe dị mma lie emego kelee maka ụmụnna taa mụta dị obodo anyị odo ya adịrị mma. Nne dị mma bịa n'ụlọ n'ọrụ ọkụ n'elu wee gbawa ije elu o. Asịkwa m, ibe dị mma lie emego kelee maka ụmụnna taa mụta dị obodo anyị odo ya adịrị mma. Ewe wenyi ndị ọgọ mee. Ngoye nwa m, ndị ọgọ. Ọgọ mmadụ, ọgọ m nwaanyị, ọgọ m nwaanyị, abụọ oche dị nwaanyị wo. Ehe, kedu nne gị? Je mbute. Nwatawa na ahịa. Ngwa ngwa ọsọ. Ka nọgọ m lie nri na ebe a sitela aka. Nnọọ o. Nwa agwọ mere ahụ nwa agwọ ọrụ nwa arụ nwa na-agwọ mọnọ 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 onye ọzọ mara ike na ntị m na-agwa m okwu na ntị m nnọnị nnọzianị. Kedu ndị nwatawa na ahịa? Ka ndị bụ n'ọgọ mụ na-etitara aka nwatawa na ahịa ka a na-eme ka a na-emela arụ. Nwa agbọghọ nwee. Ugo nwere ibe mmeri. Nwere ibe mmeri gị. Ugo yi iche okwe dị mụ. Ugo yi iche okwe dị mụ. Kedu ibe mmeri ọlụ gị? Ọrụ eme ọmụ ọmụ ọdụ. Kedu ibe mmeri ọlụ gị? Kedu ibe mụ na nna gị ya eji wee vụ n'ibe di gị? Ugo yi igbo okwe dị mụ. Ugo yi, kedu ibe mmeri gị? Ewuo. Nne, biko, ebezina akwa. Gwana m ibe mmeli gị. Ugo yi, kedu ibe onyinye mụ? Gị na mmadụ ibe ime, kedu ibe onyinye mụ? Ibe onyinye a gbagwoju m anya ka onyinye nke ị na-ekwunu. Ugo ọ n'ime ahụ na ọ bụrụ na ịgba ịmara nwoke wee nụọ di na ka unu na-abịa ya ịkwatuo ife onyinye m. Ugo yi kwado ife onyinye m nkwali ya adị m etesa egwu unu akwado ife onyinye m mbulie nleje ihe dagala. Nna, ibe eke ichiri nwunye n'elu ibu na-ekwu na-ajụ m ajụjụ. Na ibe na-eweli iwe na-aba mba na-eti mkpu ya niile ya. Ee, nye o iwe nye o iwe. Nne. O iwe, Ugo yi. Nne, nka nkụ ka nwaanyị mana egoro m anya nụ na-enene m ma m na-aga ụmụ okorobịa ma ọbala eme ka ejila anya lie m gwa m na-aga n'ụzọ, ụmụ nwoke na-ene m ka n'olu marakwa m ibe m mee di m ma eri abụ n'ụdị di m akpatụrụ m aka otu a ndị eli niile mana ụtụtụ ma n'ehihie ma n'abalị na-emetụ m aka mara ọkwa ma ọ dị m ọ dịkwa ndụ nne m ibele egwu. Ụdị a bụ ịnụrụ ụdị kemgbe ị ka kpọrọ nwoke. Ọ mara nwoke, nne, mara nwoke. Emeghị ibe mụ. Erisi wee mụ m ruo taa oke metụrụ m aka kpọrọ m ụdị m adị ndụ iji edi ya nje ibele na-emekwanụ m marakwa ma ụdị m emetụkwa m kemgbe ị aka. lụrụ di kemgbe ofu izu ụka ị ka akpọrọ nwoke gị na nwoke bi n'ụlọ. Gba. Ọmụ emeghị ibe mụ alụ eme ọkwa alụ. Ifele na-emesi m ka kwụka nwaanyị. Nwa m dị nwaanyị akwasịna ịnụwo akwasịna nwa m mụrụ gị mma m nne mmemme ya ịnụwo deli nwaanyị deli nwaanyị ka anyị jebe ebe a ebe a na-eme ihe ka anyị na-agba gị mmesie mma mmemme deli nwayọọ adaeze dị ka gị ngwa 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 ịnụwo ịkwasịna mma m mmemme. Ịma. Nna anyị nsogbu dị ezigbote nsogbu dị o. Kedu ụdị nsogbu dị ahụ? Ugo onye nwa anyị kemgbe ovu isi ụka jelebe di ka di ya kere metụ ya aka. Di na-emetizi ya aka ọ mọrọ ebe o si pụta bụ Adam nwaanyị. O metụ ya aka nzie ya egwu Adam abụrụ akpa aja. Nna ya bụrụ ụdị imetụ aka ahụ ka a na-ekwu okwu ya. Ife a na-ekwu okwu ya bụ na kemgbe ovu izu ụka Ugo ya nụrụ di na di ya ekere kpalịsị ya amụ ọ kara wuye ọkpụ izizi ụdị ahụ emere mbụ asọ. Ọ dị mma, ọ dị mma. Mma maka anyị si mee ka nneba anya n'ime ka ndị nwayọọ ka mma ka mmiri si ebe n'otu ụgbọgụlụ ka nne ka mmadụ ka esi mee. Nna anyị emecha gị nwere alụ gị ive emeche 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 nke nwe abụrụ emeche nke nwe bụ ive a na-achụ n'ọkụ n'ọkụ maka ive emebinarị anyị dekwenye ka ọ na-emebi. O nwere na-emebi ọmụ bụ ichie ya dị iche gaa n'ogwu anụ kpọrọ nkwụ na-eju ọnụ. O nwere eji Adam nwa kpasa ma mkpam ma kolikoli. Nna anyị chekwa bụrụ okwu eji ata gị kparịsị amụ ife anyị ife nwa na alụ nna atụ ịkwa na-ebu zigakwanile nwa abụ ozi zigakwanile nwa abụ ozi ya nketa nke echi zigakwanile ozi ka akwalive anyị eme mmadụ eme nọ na mmiri nchaba ya anya na anyị nwayọ nwanyị nwayọ ọ na-adị ọkụ n'ọkụ fọfọfọfọ nwa abụọ ezi ebe gị niile anara gị ka eruru were nwayọ ka mma ka si nye mere nwayọ. Ihe chụrụ n'ụgana nwere ala ụlọ gbasa n'iru enyi nwa nwunye nwa ojinoko gbasa n'iru. Akunne. Nna ya adịghị. Nnọọ. Nsogbu dị. Ba. Kedu ụdị nsogbu ọ? Ka o si mee bụ na apụrụ m n'ezi etu mụ na gị si kwuo mbụ ala kpagburu maka ọga anyị nke dị n'obi nwee ka anyị jebe ejebe ka mmewe anyị kwuru ka ọ bara anyị mwepụta n'ezi n'etiti agba na ụkpaka n'ezi eke nwee luo nwee kwụja na mmejọrọ be ndị ọga anyị maka ọ bụla alụ maka na ekere nwe kpọba anyị ka abịa malụ ụlọ ọgọ bịa malụ ụlọ itezi eme n'omenala nwee yatazi azụ wee cheta ka mbịa ka maka esi mee ka ụbọchị dị mma. Nna anyị mara ife na-atọ m amụ ọkwa ovi ive anyị ngwara gị ive anyị ngwara gị iroili akụ na-ekwu alụ bebe na ụwa ụgwọ gị ịpụwo ekwu ife na-achọ ya ka m tụile gị alụ ka akụ nne tụile gị alụ kwa ka ị na-achọ mụ nakwa m ife m na-ekwu. Gbaghale m ụdị akụ m dị mma ọkwa na mgbede mere m alụ ọkwa na mgbede gbaghale m gbaghale m ka o si mee bụ na anyị emere ọnụ ka okenye anyị ajigburu ajigbu nwee no anyị atara ata nwee no ibe mere ibe ahụ nwee kele ada anyị nwee kenye ike dị n'obi anyị chere na eche ee ma agaghị esi mee ka amaka esi nye onye kwuwalị n'ije ahụ ma mara ma ya bụ ike dị n'obi ahụ nne ma ọ bụkwa nwoke ma na-agbanye ma na-agbatu. Ikwere m egwu nna anyị inekwe m egwu na obi ikwuru ive nwebakwalie o ọmọdụ ịmakwali Maka na nwa ahụ na ọ bụrụ nwoke na ihe ọ pụtara bụ na Ugoye nwa anyị anyị amụtawala anyị nwa nwa maka bụ basị mba akụnne mmewe nwa nwa. Agwọ nọ n'akịlịka. Ekwedịrị ya eme cheli ofufe ahụ na-ekwu zigakwedịrị nwa ahụ ozi nna anyị zigeli nwa ahụ ozi nketa nke echi n'ọkụ n'ọkụ zigeli ozi gbam ovu onye kwuru ka anyị eme ezi dị ya ajebe ka emebe emebe gbam. Nne ka edi ahụ mkpọrọ nwa m nwoke nọ. Nne ka edi ahụ mkpọrọ nwa m nwoke nọ. Nna anyị nọ. Nne ka ike dị n'obu nọ. Ọ nọrọkwa ya. Nna. Awa. Nna m nọ. Tụa jide ekene ahụ. Jide ya ntị gị jide ekene ahụ. Ijidewe anyị niile na ezinụlọ ọnwa. Nwee tụtọcha anyị na apịtị. Nwee nwere ibe ibele nwee nyakpọcha anyị anya. Ike dị n'obi. Nna anyị, biko, kedu ofu meleni? Ndị be Ugoyere zitere m ozi si mụ ka nje nyochee ka mmalụ ma edi nwekwu n'ọnwa ma ọ bụkwa nwoke. Ugoye kọọlụ nne na nna ya kọọlụ ndị bere na n'anyasị n'ugbo onwe a na-ebitụrụ aka anyasị ọtọgbọlụ na-akwa ka ozu. Awa! Ọtọgbọlụ na-akwa ka ozu na-ekwo ụlọ ama a na-agwa gị na-ekwo dịka onye. Nwayọọ nna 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 ofu nwe ị na-eme abụrụ etu esi eme ya nwayọọ ejiri ọgụ eme ya diko nwayọọ diko. Jakali, kedu ofu bụ na ị na-edinara nwunye gị? Kedu ofu ị na-emezi iche? Ọkwa nna m nụtara ya. Nna m dị. Awa nna ị na-abịa. Kedu ofu bụzi awa? Ifu ya na ofu onwe mere na-emeri ya eme. E na-emeri ya eme. Ikunye ebe ichekwuru ndị nne na nna ya na-ekpe ebe di e na-emeri ya eme. Inu n'ụwa na-eje ebinu m n'ọnwa jebe ebe anyị nwa je kpebe di m. E na-emeri ya eme. Ị chọrọ ịnụ di? Emezikwa onye ọzọ. Emewu na emenunata n'ihe eme. Na ọ bụrụ na m na-eje ekpesịrị nne na nna m, ọ maka na nne m na-ewu iwe oche o si na akwụrụ ozu m ka nwaanyị. Ị na-akwụrụ ka nwaanyị? Na-akwụ ka nwaanyị. Ka ofe o jizi asị na ịkwụrụ ka nwaanyị? Ọ maka di m anyị emetụrụ m aka. Nne m na-atụ anya na ekwesị nkwatali ahịa. Na ụmụnne m niile n'ụlọ di diba kwatalịba ahịa. Ofu nwa bụrụ ofu ga-ese okwu, ọ bụrụ ya ga-eme ka ị were jee na-akọsalụ ndị be unu mmemme agwa di gị ka ọ metụba ya ka kuru n'ọba ka etu nwoke na nwaanyị si anọ na n'ovu na-ekwu ma ovu nwa na-abụọ mee ịgbapụ otewovu aka unu nọlụ ejesikwana kọlụ ndị be unu onwenugo onye nkọlụ maka di m nwa na-akọrọ ya akọ a na-akọrọ ya akọ. Ọnụnụ di bụ ndidi a na-anụrọlụ ya ọgụ nwayọọ nwayọọ enweta obi di gị mana aga m agụ ya ka gị na ya nọkọba etu nwoke na nwaanyị kwesịrị isi wee o nne nne chonje fọ oyi nwaanyị nne di oyi nwaanyị kwa ka ịsịlị gabakwọ nke ịsịlị be nne ya ezuru kedu obi na-eje isi ọzọ? Mba, mụ na ya kwesịrị nje abịa achọ nje gote ka n'aka mma abụla enu aka aka dị n'ọnwa isi ya isi ya kedu obi na-egolo aka aka juru n'ọnwa isi ya. Ị ka mụ anya? Nna ya amụkwa m anya. Ọzọ nne. Ma ife mere ya bụ na anya anwa mmụ amịtawo mkpụrụ. Mkpụrụ ga-aba uru. Nje kọwakene mụ ya bụ mkpụrụ ka anụ. Ya bụ mkpụrụ ga-aba uru bụ ebe na anyị ga-akaba arụ were aka anyị jikọọ mmadụ na-abụ a jikọọ fanabụ fanabụ a na-anọkọ ọnụ. N'ụdị anyị azị ịbụ onye anụghalị nwaanyị mbụ kpọtakwa olie ute. Anyị emechewekwe n'ebe anyị ji eme. Anyị anụghawa ike dị n'obu nwaanyị. Nye ka ọ dịzi n'aka ịba nwunye ya na mmanwụ. Nna anyị obi ga-aghọta bụ na ife enwe na-eme ọ bụrụ ife ga-eji ike wee mee. Ọ ife ga-eji nwayọọ nwayọọ. Njekene, kedu ebe ị chọrọ ka m mee? Mma egbulu ikpuru ụkwụ na-abụ gbusela ike dị n'obu n'ala ka mmemme n'ike. Mma ebulu ike dị n'obu dọkwasị ya n'elu Ugoye chọtazie agbụ viokova ọnụ. Ike dị n'obu wee mee ebe ụmụ nwoke ibi enwere nwaanyị na-eme. Nje ka ngwa ya ofe anyị ga-eme. Nje na-ekwu na nna anụ. Ebe anyị ga-eme n'ebe a na-eme n'ịbụ. Ndị nwa ka ọ dịzi ala ime. Ịkaba arụ. Ịgwa ike dị n'obu. Na ebe a bụ na ebe ọ na-eje na ya na nwunye ga-anyị wee na-eje. Ochuko mmiri. Ọ na-eje ịnyụ nsị. Ọ na-eje ịnyụ nwa mmiri. Ofe ọbụla ofe ọchị ime. Ya na nwunye ya ile jebia. Vana bụ na-emekọzi ọnụ etu ọ malụva arụ ịdị na-anọkọ. Ị ghọtara ofe a na-ekwu? Etu nwa ka anyị ga-esi wee mee. Ịbụ ọ dabasịa. Izu agba nwunye mmụọ. Ndị mụrụ m oke ego. Nwa ikwukwenụ bụ eziokwu. Ewu, onwe ebe ọzọ m ji ekwu maka gị. Ewu, ife dọ gị n'isi nwe dịkwa n'egwu. Ị ma na ọ gbajuo dọlụ n'ezinụlọ ọnwa nke na-atụta ife eji eme ọgba mve. Nwa agbawakwanụ mve. Ewu, nwaanyị ọma. Ibreza na m ga-anabazinụ. Nje lara ụlọ. Ọka ịnaba? Izu izu. Limụrụ m oke ego. Ọ m bịa. Ịbịa mee nne dị. Ịbịa mee nne. Izu nwaanyị ọma. Ike a na-agụrọ ya. Chiokwanigbo n'Enugwu, ọkwa ụtụtụ, ọ na-adịrọ m mma. Ọkwa ụtụtụ, ọnụ ghọrọ meke. Ọla mma Chiokwanigbo n'Enugwu. N'Igbo n'Enugwu, ọkwa ụtụtụ, ọ na-adịrọ m mma. Good nobi. Larịkwa. Nne ka ijide. Nne ka ijide. Ọ dị mma. Ee, mana iwe mele bụ na gị na nwunye gị ga-esokwa nje. Ya. Nna. Ọ na demes. Amaje ịkpọli ewu ka na-eje ebe a na-eme mmemme. A sị m ka nje bute nne ewu. Ị kpọrọkwanụ mmiri n'ọnụ wee kwuo ife ikwu bụ. Anụrụ m ife ikwu. Mana gị na nwunye gị ji eso je. N'ụdị anyị azụdị. Anyị pụọ anyị na-emezi gị. Ibe ọbụla ọ bụla ọ na-eme ọkwa nli ewu ka ijije mgbute. Olusie na-ebu na ị na-egbute egbute ọ na-esoko esoko. Elili iji ejike ya dị gị mkpa. O nwetelu gị elili ya bụ ọlụ a na-aga. Mgbeke. Nna anyị. Jekuolu m Ugoye. O nna anyị. Ọ. Nke bụzi ịkpọ Ugoye ndị na-eso ya eli kilikiliki ka ọ ga na-ese evi. Kedu ebe Ugoye sozi nwoke eje eje? Nwunye nwa m ọ m kwuru gị site taa na gaba site kata gaba ibe ọbụla ike dị n'obi na-eje ije isie oge ọbụla ịnụkwala ihe m na-ekwu. Nna anyị deje. Nna anyị onye sokwa ya wee na-eje ọkụ azụ nye ọ na-agazi nnọọ na-eso eli eli kilikiliki. Ọkụ ọzọ sụrụ nwaanyị nsọ ndị soli ejebeni mgbọ nna anyị ama ekwusi maka mmadụ na-ekwusi ike.